John Obi Mikel Obi bụ nwaafọ Igbo eji bọọlụ ụkwụ mara ma n'ala Igbo na n'ụwa niile. A mụrụ ya ka ọnwa Eprel 22 n'afọ 1987. Ọ bụ onye Nnewi nke dị n'okpuru ọchịchị Aniọcha, Anambra Steeti. Ọ bụ na Jos ka a nọrọ mụọ ya. Akara aka ya pụtara ihe oge ọ dị naanị afọ 12 mgbe ndị Pepsi Football Academy họpụtara ya n'etiti ụmụaka dị 3,000 n'ọnụọgụ. Ọ nọgidere n'otu a wee ruo oge o soro gaa asọmpi bọọlụ maka kọpụ mba ụwa nke ndị na-erubeghị afọ 20. Ihe o ji ukwu mee mere ndị Chelsea FC na Manchester United FC jiri zọwa ya azọ n'aka klọbụ ya bụ Lyn Oslo ka ọ gbara ha bọọlụ. Emechara okwu ebie na ọ bụ otu klọbụ Chelsea ka ọ ga-agbara bọọlụ. N'ebe ahụ ka ọ nọ were gbuo iko dum azọrọ azọ na bọọlụ klọbụ Europe. N'afọ 2013, o so na ndị egwu bọọlụ Naịjirịa gara mba South Africa maka asọmpi African Cup of Nations ebe ha bụ iko wee lọta mgbe ha meriri mba Burkina Faso na nke egbe buru ọla. Mikel gosikwara na o nwere ezigbo obi ma bụrụkwa onye na-agbasapụ aka oge ndị egwu bọọlụ Naịjirịa gara Olympic na Brazil n'afọ 2016 ebe ha gbara ndị nke atọ. O si n'akpa ya wepụta ihe karịrị £1,000 shilling 30 wee kwụọ ụgwọ ọtụtụ ihe dapụtara nke gọọmenti obodo anyị lefere anya. Ọ gbara ala anyị bụ Naịjirịa bọọlụ afọ 14 zuru ezu. O bidoro n'afọ 2005 ruo n'afọ 2019 wee laa ezumike nka n'egwu bọọlụ. N'ezie, Mikel Obi bụ odogwu n'ala anyị bụ Naịjirịa, n'Afrịka na ụwa niile. Ọ bụ nwoke kwesịrị ka ụmụ agbọghọ ṅomie.